Hey, I want about war. I don't do one for 3 years. You got a lot of them, but tell out of them. Hey, Ebele Makoa. Oh, Abe. Oh, she's not a ball so. Ebele Makoa. Oh, Abe. People don't think I can so. I am make out of them. Make out of them. And what do you have to double water? May I see a graph? I thought them. You must have been never say, let one pin up. I'm so good, believe in a mega. Because you question never, you never. Who go look who want me? If there was a question ball out of the night, you got. You want to run the Lee Hall. You wear a dollar big dish. But I shouldn't get that. You were now, but I would you quite in 1 week. 11 women will be boy. I will let I go at Nigo. You will need to go to the ocean. You will go to all I can more at the Libya. I have not even so to it. Eh? You know what later are poverty in him. You may be wrong on the Lay. Oh, Diego, a kitchen. Oh, the poor Diego give me queer. Can you go where you deal with the room about to call a deal call away hours away. Oh, they're going to walk pretty morning. But I can't buy a corner. Papa said, oh, to bring what I dreamt or hello. What do cha? Well, put them there, Gallum. So come bring me the answer to come take me. I got made test. I wrote a nil and I wrote to buy a long way. Yeah, but I wrote an HIV your walker. I don't know temperature or battery. DHL battery. Thermometer and I don't know together and check because they go with that. You check a thermometer. Check Land dispute or Bagacola. Doctor check. Yes, I check China. You plan to Bono, the Kwama. I'm down by the April. How many young walk at you? Would you take us in a placenta when I left with a head? I just let me in down. Me with Doctor check it outside in many lady okay. When he came back. Now, what going now? I'm them got give me a gale over there. What keep about my back? I'm not trying to get any letter. I think make some over him go. I can't tell Casaga one or two, Braka one. Look, I'm not going to go cook up. You never feel. Mother so Corona Valos. Call me him going to become young repeat anyway. I told me, but I'm going to buy here after an hour of the area. I'm not right here. I want monk at time on the being gonna try him. What up, every top long cut in I let you again. Go ahead, because play him again. What a grim trail. Yeah, put a child, I'm Gally, I'm going to say, everything. Walk in the mark and the boa back at Drabby or Kerimnaka. Drapogamy. They could have walked in the go Bawaga can not get. But they can't look over near one. Oh, you're Rabbi, I have Pios. Pios. You can dear. Oh, she Malisha Lotta, Malisha Gaga, Malisha Zulu Gago, she look. What a grab, Bakuri. It's so beautiful round. You know how to go down. Promise why I'm not promise I have a gap. Like Pios. To my little undergration. Promising in the Kawada Zion. Oh, where? Makachine go where? Can it to promise? Bam! Eradicate. One ram up top. Dear Conway, Umeza Lanso, autonomous community, name member. Where? Oh, you remember? No, be Malaysian. Malaysia go be Malaysia. Oh, Malaysia go be. But I can't know your mamma and what I can now. When you see your come up and lazy, can now go black. So you will go promise. I Zion, one way matching a go to hotel near brighter future. This is cover put your future you who go near now. A lot of a shall go. Mamma, go near a couple size. Do you know one father an apple? An apple pious. You left with a pious onion who name me a trogulogo. You left a pious onion lapa, who not bad trogulogo. You have a corner Easter grass. What dear Cogus rote, what can go to the gable? One hotel can we go? You left well, so you not to work out from you. One Martin goes to the car, Hapuga, into Diego. So men the near Diego.
lekwe nwere ụdị agụna sị follow who no road brother follow who no road. Onye agụna ahụ onye nze nwa m obi n'ogidi ọ bụ agụna egwu ahụ pụtara ọhụrụ so nwatakịrị ahụ na onye mara obi soro ya kama ọ ga-esoro ogo gị iduzi egwu ya ụzọ ka were ngwe merụọ ya agba ọsọ n'ụkọtụ dem you maka Chineke na nga ekpere nwatakịrị ekpere bedde so Chineke na onye mere ya ka ọ gbaa afọ ọhụrụ na 2021 mgbe ọ na-erule 2022 ya chịsịtara dị ụmụ abụọ dibịa nga anọ ị na-ekpe ekpere kpegbukwa onwe a sị gị kpegbukwa onwe ị na-ekpere ekpere nwa m kwecha m nkwa ya hapụga m so esogo ndị bụ nka ihe na ọgọwọdụ nka adị m ebuga edire ha ogologo ka nga ebuli ime onye ebulu nkọ bụrụ na nkọ na gị na ya dị oru bụrụ nkọ na lọwa nkọ ebe ị pụtara ụwa bụ ibubo nkọ anya kwa ahụ ka nga anyị na nkọ nwatakịrị hụrụ laịtị makpụrụ n'ime ele onye ga-ahụ nga a na-esi ọzọ gawa nga a na-aga akwụ nwatakịrị hụrụ onye Chineke edere ọ makọdoro gị na ya na-awa nwụrụ ogo mama awụlago ebe m kwesịrị iji na-ele anya nwunye gị ga-esi abịa ọ wụ ichi ebe ndị isi maọbụ ndị ngwọrọ ma ndị ogbu maọbụ ndị handikatif ndị dị handikapụ na-enweghị ihe ha dị mma gị kpọrọ ha ebe ịwụ nkọ ụnọ wụrụ nkọ dọrọ m oyi tụwa gị na-ele anya na nwa hụrụ ụwa azaga nwatakịrị gafee ote atagharị esi izuzu m hụrụ nwa ma na airport elekọtara m asị ote gị ilogbo onwe m n'asị gịbara nga ebe akwa nọnsensị ka Chineke ji deme nghọta ọgana ndụ na-arị dị ote nna bụ ele nne ṅụ anụ ọhịa ịbịakwara n'ime ọhịa na ọga nọ nga ebe akwa nwunye onye ọdọ nwa alụrụla alụ wụdịkwasị alụbedị alụcha na ihe ghara iwepụ obi gị gị were tụkwa obi gị si gaa nga ahụ bịa n'ime ọhịa nga anọ gaa ahụ ọnụ ka oke mmiri mara prakwukwu bekwa akwa gị n'ọhịa kwukwu prakwukwu maka Chineke enwere ihe richegịla akpa akwụkwọ ahụ ọ nọnsensị ị na-ekwu nke ọ hụrụ ihe nwara aga ọnụ ka Chineke ji shọte pịagụ nwe ha pịagụ nwe ngwa fe isi ndị m dọrọ nga akọfere wute onye akwụkwọ na-adụ nga bụrụ akwụkwọ m ibere m ibe akwụkwọ erie mmadụ onwe gbasakwara nwa lelenụ nwatani ọkpọlagola anya n'azụ ka ị gajekwe pịajikwe ị na-agajego oche ka onye a na-ene aka ngo mma dende rush me aka ngo mma mmadụ ole otu ka ị nwetara enweta ahala gị lụọ dị ọdọ ị na-agajego kpọburu dam kpọpadokwa na ntu philanthropy siri ka gị ya wa amụsị anụ ọzọ ere Promise nne m biko hapụga ndị nwụrụ anwụ ha libe obi dị m mma na ị gbaala afọ taa last year was humilious this year ga-adị humilious ka next year ga-adị umurious ya mgbe ị mụsịala ụmụ gị Obinigwe ga-ezuru dị gị ọkụ ebe ọbụla ọnụ Pius ogologo ndụ ka m na-arịọ n'isi gị ebe i letara nwatakịrị m napụta ya n'aka ajọ mmụọ ya wee onye esi nga akụlie tigị ya na ndụ ọ ga-arịrị gị mma ọ ga-abara gị uru o nweghị ike iweta ihe ga-edestroy famili gị rada ọ ga-ebuli famili gị elu tiga unu n'ọkwa dị elu n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị amen. Promise happy birthday Ada Zion ọmaobi die nwaanyị di ya ji eko ote di gị si na-akọrọ ụmụ gị ote di gị si ote gị kasị ote ya ara ịzọ ebe happy birthday my dear happy birthday ọkwa ịma alụlụgo tio dị afọ lekwe kissing from me long life into prosperity hapụ gị aga